Nwunye m na-etiku nwoke ọzọ mgbe ọbụla m na-esi ebonyi ma ọ bụrụ na ọ ṅụọ mmanya o. Ịghọtago? Anụrụ m nwaanyị mụ na ya na-abụ wee bili. So anyị na-elikwa ibonyi o, mụnwa adị m happy. M find out na ya nwa ada adọsị happy. So wee bidozie ịgbakọlụ after few months anyị chọọ ise ibonyi, ọ sị m na ya chọrọ ịṅụ mmanya ịgbagolo ụdị ha nwa. So wee kwuo onye ya wee bido gotebe mmanya. Mana ihe dozie surprise bụ na mgbe ọbụla ya na nwunye n'elu na-eli ebonyi ma ọ bụ na ọ ṅụrụ mmanya, o bido na-eti dano dano o dano o dano, na mkpu niile ọ na-eti na akwa niile ọ na-ebe bụ dan. Dan abụrụkwa afịa just m use dano maka mgbe unu ga-asị nke nsị. Ọ sị m ọkwa dị ahụ, just example ka m na-enye unu. Ọ sị m ihe a na-eme o. Ịgbagolo nye welie n'anya mmanya mgbe ọbụla ya na-esi ebonyi, dan na-afịọ n'elu na-afịọ n'ala. Na mgbe izizi o bido tibie na ya chegodo m ọnọ ihe dịka don dan dan. Ịgbagolo nye bido tinye ntị ya ihe a na-eme, sị m nne ike wee kwụrụ ọtọ wee kwe ya. Ya wee chọkọta ife a ga-eme na ya mara, ya wee kpe enyi ya nwaanyị wee jụbụ ya sị ya maka na ya chọrọ ịjụ ya kweshọn ka ọ sịbalị ya asị. Ya wee sị ya kekere onye bụ dan ụnụ nwa ọ ga-abụ nwunye ya mgbe ọbụla ọ na-ekwu maka ya. O wee sị ya ọ kọlụ maka dan. This girl wee mepee ọnụ wee kọba sị ya na dan bụ ex enyi ya nwoke na fa na-aba afụkọ onwe fa n'anya, mana ọ dị girl bụ ihe gbawali obi. Dan wee hapụ ya mana ọ fụkasị dan n'anya. Ọ sị m nne ịmagolo, ya wee sị ya ịmagolo ya mee mistake, mago kantanasi achenjie. So the girl withdraws, akwụsịzịa ịkọ sị anya jụbazịa nwunye. Ọ sị m nne mana o nwere ofu ihe the lady kwụsị na dan setụlụ nwanne ya nwoke. Ya wee nalụ ya gbara ka ya si handụl ihe nke anụnwa na ya mụrọ maka na oge ọbụla nwunye na-eti dis dan na ọ ga-aṅụlịlị mmanya. So wee ruo one day ya wee bido ili ebonyi na ọ ṅụrụ ṅụọ ya wee bido ili ebonyi o bido iti. Ya wee weta fon ya na ya tili fon ya n'ihe anụnwa wee na-erekọdụ sịa ewepụta ụtụtụ ya wee kpọ ya wee jụbịa. Ọ bịa ka ọ ga-agụgọ ya wee sị anyị agọnalị agụgọ na ọ bụ na ọ chọrọ ka dis marriage gaa on ya gwa ya onye bụ dan. Nwunye wee daa na wee kọbalị ya wee sị ya na dan bụ first love ya o. Na ọ batara n'ime ndị ya na mgbe ọ batara befa na mmiri na-eri befa sef na dan bụ ihe rufuru ha ụlọ na like furnish the whole ụlọ. Na dan na nwanne ya nwoke zụsịrị afịa ọ ga-ajụ na ọma setụlụ ya. Dan anụnwa setụlụ nwanne ya nwoke na dan mepelu ma ya afịa o na hafọ ọfụ ụgwọ akwụkwọ ya nọ dan kwụrụ. Ọ sị mana o nwere ofe ife dan na-eme na mgbe ọbụla ya na dan ga-esi ibonyi na fa na-abụghị aṅụ mmanya na ọ na-alaiki ka fadoto tipsi ghọta na mbife wee see ibonyi. Ọ sị bụ nne and eziokwu na ọ bụrụ na nwunye ṅụọ mmanya iwechi isi ibonyi na ọ ga-enye gị 100 point ya like ọ ga-enye gị double, ọ ga-enye gị 4 bụ na ị chọrọ. Ọ wụsalụ ya soft nọ inwetasi everything na-etu nwunye si eme. O wee bụ na ọ dan na-anọnwa na ife o ji ese nwunye ibonyi mgbe ya na ya na-agba na-akwụ o. Until one day na fa ga party nwunye wee ṅụọ mmanya ṅụsịa mmanya one guy na-achụ ya since wee ịgbago n'ụkpatụbi ya aka from ọgbabakwa dị guy dan wee ligolie wee see enyi ibonyi. Ọ bụrụ na o nwere enyi nwaanyị a na-egbuli emeli na ya na dan na-akwụ maka na dan na-eme ọfụma jide ego wee see disten mgbe ọ na-eme mgbe fa na-esusu ọnụ wee see ndị alụ dan wee sị na ya dan nọzi na ka na-ekwe ihe a na dan nọzi obodo oyibo na dịtịn gbawalụ dan obi. Dan wee pụọ maka na dan afụka ya n'anya ya nwa afụkwuo dan n'anya before nyanwa wee nụba this lady. Ọ sị m nne ka this woman kọsịala ife a n'ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife a ga-eme and n'ịgwa anyị eziokwu na nwunye a mụrụ eme ọ ṅụrụ mmanya n'ọsọ dan a ife dị ya n'isi and ịkpatụzi anya aka dan na-afịọ n'elu na-afịọ na ọkwa ịghọtago onye achịkwana ọchị because I'm trying so hard not to chi ọchị. Ọ sị m n'eziokwu na dan anọrọzi Naijiria ya na dan ada akwụzi ya ejekwa ndị befa sị na dan apụgo na ndụ ha for so long. Ọ sị m mana na nke na ya bụ dimkpa ga na-eli nwunye ibonyi ọ na-etiku nwoke ọzọ na onwe ka ọdụ. Onye wee sị ya na enwere ike ịkọntrolu nwe ife a na ife a bụ ife balị ya n'isi na ịgwa eziokwu
na Dan zuru mkpụrụ obi ya na Dan ka love truly mana ya yogo Dan n'elu ya na n'etiti na abụ Dan jụ na ya ma m forgive ya before ya wee bịa ka move on wee nụba di m ndị be ha na-ayọ onye ọbụla na-ayọ maka na ya gwala ya na ọ ga-ana njechọba Dan ka ọ nụbịa bikos na o gosi na ọ lọvụrụ ya ọ sị na ya lọvụrụ ya kama na ihe anụnwa bụgolo habit mana ife chọrọ ịgbazi bụ ịbụrụ nwoke will you continue ebe idusho na ọ dị cheat mana oge ọbụla isebele ebe gị na ọ ga na-etiku nwoke ọzọ can you handle that na ya mụrụ ka a ga-esi wee mewe handle this na o kwere handle akwa ịghọtago mana ọ bụrụ na agụsịa kọmentị fụ ihe ndị mmadụ dị ya gwanụ m onwe ka a ga-esi maneji onwenugo onye ụdị ihe anụgwa mere onye muvuo on ka onye gbaghara anụbakwa ya dibenu mgbe ọbụla etielu Dan mgbe dịka ya da ọ dasịkwa mgbe ọbụla ịmagolu ka Chineke o nwere ifebe ama ndụ na ndụ m anụwa o nwere ai kedu ka esi eme n'ụdị a biko kedu ka esi eme n'ụdị a ị ga-ediwukwe anyway ọ bụrụ na ịfụnanya fụrụ nwunye gị karịrị ị na-etiku nwoke ọzọ ịgbaghalụ na ya nụ nụbanụ ya nụ ọ bụ terapi nwa na ụlọ ejebe constantly na remind ya ka o nwee ike pụọ na ya ife anụnwa bụ love bụ in love ka ọ fọlụrụ too deep I wonder ka Dan ụnụnwa ga-esi na-efeel onye doziela ụlọ setụlụ nwanne gị bidoro mgbe gafịa mmanya wee mee enyi ọ hapụ this Dan ịfụrụ na ọmụrụ nwa akwa ịghọtago hey bọọlụ dị na ngada gị my brother daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ